Nwa agbọghọbịa m chọrọ ịnụ chọrọ izi m oshi. Dis girl m na-agwa unu maka ya. Unu ya na-abụ na-akwụ o. So anyị kwugide ngwa isi na m ga-anụ ya. So since si na m ga-anụ ya maka like m ka o si eme o. O wee sị m na o nwere ife achọ ịgwa m. Kwa mbọsị na o nwere ife achọ ịgwa m. Unu ya na-abụ nọrọ ịmagolo na-asị anya kwube na ọsị m mba na afa ga-anọ n'ebe ịmagolo du quiet ya wee gwa m ife anwa. Maka na ife anwa kwesịrị ịdụ ịnọgo roma. Ntị ikene. So ukwuru roma unu amagoro ebe m na-eje. Ọsị m ọkwara ya dis girl wee bịa wee sị ya na ọ ga-echenji bed ya ji edine ka ọ gbanyite so ka o wee baa alụfa roma. Ọ pịghata na ọsị m na ife a na-edine na ya bụ dọbụl bed. Ọ sị na ya ga-echenji eto nke ntekwu gị ekwela ịghọta kịta. O wee na-enye anya wee sị ọfụ mmiri onunwa dubie na ya chọrọ nnekwu mmiri. Ọ ga-abụ ya gbara ọtọ dị ịgbagolu. O wee na-efe iri roma. Nya ekwela ya sị ọsị ya na ọ ga-echenji telivishọn ya chọọ nke nwere ọkụ ga-abụ fa na-enene roma na ya ịghọtago ya wee na-enwetacha ife a chọrọ. Ebe afọ ka a nọ wee kwụsị ikwe ịghọta na o wee sị m gbagba nke gwụsịrị ya ike si ya mba ọsị m na ọ sị na ya ga-eje n'ọfịa wee jechaa osisi na-abọ gbakọrọ ọnụ ya osisi na-abọ na-esi ibongi ka ha wee nọrọ n'azụ ya wee see ibongi ozi ya gbakwa nkịtị ya wee sị ọgwa na ya fụrụ osisi na-abọ na-esi ibongi na ọ ga-achọ ebe enwee glaasị ghọtara glaasị dị nnọọ very roma. Ha wee nọrọ n'elu glaasị a wee see ibongi. Ọsị m ya sị ọsị na ya nara ekwezi oke by this time. Ọsị ya nke a waga na ọ ga-ejechebe egwe waterfall ka ha wee nọrọ na ya wee sekwa ibongi na ọdị life ya chọrọ ya roma all the way. Ọsị m nne ya wee sị ya ga-ekwere maka agwọ na akpị. Nasị a ga-ekwere maka mosquito. Agwọ na akpị na mosquito. Agwọta ahụ o nwere ike ọ bụrụ agwọ roma ma ọ bụ akpị roma. Ndị mmadụ sị m Chineke nna o nwere ife ọ ga-abụ ya adị m achịgodo ọchị mgbe m na-ege the voice note chịkọta m ọchị ekere m chukwu na voice note ka o sendị alụ maka aka m ichigide ọchị mara na ihe ọ na-ekwu Chineke nna lee and this band dị very very serious. Ọ sị m nne biko mama ya anụ ụdị nwaanyị ahụ zara m ahụrụ nwoke ahụrụ nwoke biko Chineke nna lee ịma nke takarịta m amụmụ mgbe ọ sị ka ekwere maka agwọ na akpị ke maka agwọ na akpị ma mosquito Chineke nnọle biko ọ bụrụ na m ihe m na-ekwu mana ihe m gbara ọbụ na ihe ọ chọrọ roma live ọbụghị ihe dis man chọrọ ịma bụ ma ọ bụrụ gị ya anụ ụdị nwaanyị ahụ o nwere ka ịsatisfai ya Chineke nnọle chee osi bụ na ọ mara na ya wuru na ya goo sọsọ bed anwa wee goo mmiri na ya ma wee go tv wee chọrọ ego ụkwụ osisi na-abọ na-esi ibongi ike gwụrụ biko ewe n'iwe hapụrụ m ụma mana stara ile very funny. So ife na-atọ m abụọ na o nwere kịta boys nọnụ na-ekpe ekpere ka ọ nweta ụdị roma girl dị ka nke gị ka ị nwa nwetazie ihe na-azị biko na-ajụ ma ọ bụrụ mma n'ụdị nwaanyị afọ onye ọbụla mụ ihe ọjọọ nwatakịrị mmadụ chọrọ roma so ọ bụrụ na ị ga-enye nwunye roma ime gịnị ịnụbana ya anụ ọ bụkwa na ịmanye nwunye roma ịhapụ ya ka ndị ji roma ibi ya wee bịa ka fada abụọ wee lụbanye na nwunye biko na-egbudebe egbu biko chai ike gwụrụ
ike gwụla. Hey, okay. Oke, biko na achọrọ m ichizi ọchị, agbanyụ m ya kịta agbagharị ya ka a ghara ichizi ọchị, ọkwa ịghọtago. Ehe, so nwanne m, ihe m chọrọ ịgwa gị bụ, ọ bụrụ na ị ga-emenwu ihe dị na roman nwa, ọkwa ịghọta kịta. Ehe, jisi ike. Sorry, ijisi ike ịmara iweta belt ike n'ukwu, iweta belt ike n'ukwu ị ga-eji wee merụ mana ka njikwa ọnwụ na mmadụ pụta n'ukwu osisi na-abara esi igbo wee fụrụ okoro na-esi igbo ụnyaahụ. Unu a ga-eyi akwa wee na-esi unu a ga-eyi akwa wee na-esi unu agha agba ọtọ wee na-esie na graasị anwụgo. Enwere mmụọ n'ime ọfịa ga-abụ ka glaasị ka ọ na glaasị kapeti mmadụ maka ịmagoro nwere ka agwọzi agba. Ọnwụrụ n'ime ọfịa o nwere ike agwa esi one side wee gbalụ. Ọnwụ na agwọta ahụ nna anyị ọ bụrụ ihe lọvụ kpatara gakwa ịghọtago. Hai, na-egbufu m egbu tata nwa, kedu ụdị ọchị nna achị ihe nke efat ịgwa gị eziokwu, rọfụchakwa na nna achị ọchị, ọkwa ịghọtago. Mana ịma na ọ bụrụ nwoke ka m bụ na m mara ma ọ bụrụ m nga n'ụdị nwaanyị afọ, so biko na ụmụ nwoke ndị na-eso m ụnụ anwụna ọ bụrụ gị ya n'ụdị nwaanyị afọ ka ị ga-asị mba maka agwọ na akpị ịghọta kịta. Hei, ike gwụrụ.